ọdaga agụgụ mmanwụ arụsị ụwa niile ebe m bịawụ na aba agara arụsị ego aba agara jere obodo oyibo nọcha ya nata wee kpọọ ọta ka agụta ka ọ na-erigbu ji ya wee sị na nja abịa n'ihu bie ka abịa sụọrọ ya ọgwọ maka omenala dokwuru ya anya nye ka ngisi eji ma abịa biya ike ọbịa niile tụrụ ọkpa na mbara biya onye buru ibe dị mma n'obi bịaruo namakwa ibe ọma ji akpọ ya ọgwa ibe onye na-emewe ibe dị njọ ya chegharịa onye na-egbu mmadụ ya chegharịa onye na-akpa ntị chegharịa onye na-agba egbe ya chegharịa onye na-akpa ngada igbu nwanne ya chegharịa onye nụrụ ọgwụ mụ ọ chara iburu ya wee gaba n'ihu ndị agha aka ji ọwọdakwa ya ibido arụsị ego onwe nwaanyị ekechi amụta nwa eji nrụgide ka ọ ji enwerukwa onwe ya arụsị ego ikorobịa ndị ekechiri ekechi nọ na ngwuru anụgharị igbo n'ọbịa takaba ji enwerukwa onwe arụsị ego ọ ji adịrị unu niile mma alụsị ego ekelejuo m agwọ were ọjị ya tiri m n'ibe alụsị ego ọ ga-adịrị unu na mma ndị aba ga na-aba anyị ọdaga agụụ mmanwụ arụsị odi na-eme anya anaghị m achọ nwaanyị anaghị m achụ nwoke ọzọ onye nụrụ ndụmọdụ ọchagharịa ka ọ dịrị ya na mma Ọtaka agụ mmọnwụ. Ọtaka agụ mmọnwụ. Ọtaka agụ mmọnwụ. Arụsị ego odegwu ka iwu odegwu ka iwu Abuja nọ n'ihu. Abuja bịara nọ n'aka arụsị ego odegwu ka iwu ọ dị n'ege ma bịa Abuja. mmiri gbara agwa n'ime ọtaga agụ abịaruo ebere m akwa efekọtara n'ibe Ọtaka agụ mmọnwụ. ebere m akwa na ọgbọ fekọtara onwe n'ibe arụsị ego Abuja bịa mmiri arụsị ego ịbụrụ ndị ada m bịara na ọ dịrị n'ahụ na mma arụsị ego ndị ada m bịara na odu ọ dịrị n'ahụ na mma ibe na ọgwọ were ọwe wee gbadugo maka dị n'ibe gbara agbaji ibe dị mkpụmkpụ bụ mmadụ ibe hụ n'anya ka isi bụ onwe n'anya ile ahụ a na-ebu n'obi si ebi nwoke bụrụ nsogbu ya were bịa onye chọọ udo were udo nyejuo ya agwọ onye chọọ mkpagasị gabara onwe ha mana imegadị ya ọgbado hụ n'oyi na oku woni ọjị elu gbagbuo ndị a na si a na-ekwe na ihe na-abụ na ọ na-abụ olu ya ebe ga-ekwukwa arụsị ego maka ịnọchi anya ga-ejewa atọ ndị a na nyebe n'ihe ebe ga-ebu ukwa ebe ndị ọma ga-ebu ukwa arụsị ego ibu n'ime anyị ji ibu ụlọ ọta ka agụ jere n'ụfụ agwụ hụ ka nje bụ mmụọ iri kwuru ibe mere eme gị na-abụ ihu nke obere nke dị abịa ga ewu ọgbara igbo harị iri gburu hụkwa obere ibe ibegbuo na ọgbọ dị mma ibegbuo na ọgbọ dị mma egegbuo na asịrị a na-egbu abịa n'ihu egegbuo na asịrị a na-egbu abịa n'aka imere ọgbanyanwụ ihe ndị a na-agbara ha ọsọ onye kwurube n'ihu kwuo okwu udo ka o jewa onye kwurube bịa na-azụhụ kwuo okwu udo urugbo na udo dị mma ekwekwala onye ihu kweri onye ahụ
onye gote kwụba n'ọgbọ kata nna bụ n'ihu karịrị akarị mana ọkụkọ na-ata nya anyị mba akọkwọ ya ejebe na ọgụ agwụ arụsi ego anya zakwa amaka ọ na-anyị na anyị ugwu merụ nkarị arụsi ego ekelesie gị ike alọbụlagụ What